UGWUMBA. Ebe ọbụla usoro na ọmụwa bụ okpuru ọra ndị Igbo anọ m n'ụgbọ ọka na-eme UGWUMBA TV endorse. Ha nọ na channel 280 na TSTV and of course na Facebook UGWUMBA TV. Ana m adọnyere ha ukwu, ha na-eme ọfụma. They are doing amazing work. Thank you very much. UGWUMBA. Ebe anyị na ugbu a wee bụrụ power line abụghị na ị ga-ahụ igwe na-enye ọkụ ebe ahụ, kama na ọ bụ isi ọnọdụ ndị Power Line Shoe Manufacturing Association Aba, Abia State. Ihe ha tinyewekara aka bụ ịrụ akpụkpọ ụkwụ ọkachasị nke ụmụ nwaanyị. Nwaka anyị ga-anọ na Aba aka anyị na ụmụnne anyị bụ ndị na-arụ akpụkpọ ụkwụ nọrịa n'oge ọkwa nke ụbọchị tata. Kwa izu ụka ọbụla ka a na-eburu akpụkpọ ụkwụ ọnụego ya ruru nde kwuru nde naira na-ebuga na mba obodo Naijiria ndị ọzọ nakwa mpaghara mba Afrịka ọkachasị na West Africa bụ ndị nabata na ma kwerịta na akpụkpọ ụkwụ esi na Aba arụ bụ ebe a nọ. Ambo Honorable Goodluck Joseph Mmeri, Omuawo President Power Line Shoe Manufacturing Association of Nigeria, Abia State. Ihe aha Aba ji pụ iche na mba ndị ọzọ n'ihe banyere omenka, ihe anyị na-azawo ndị omenka bụ na ihe anyị na-arụ Ọchukwu kụziere ya anyị, Ọchukwu nyere ya anyị dịka akara aka. Onwe onye ọcha bịarazi ya anyị n'afọ 1960s mgbe ihe a malitere na Ikonha market. O ebe ahụ adịghị mkpụrụ ole na ole, mmadụ ole na ole malite ị na-eme ihe a, ịrụ akpụkpọ ụkwụ a n'ụdị ya ịma nọ ihe mmadụ na-amachaghị anya ya, a na-eme ya nwa nke nta ruo n'afọ 1977 Ikonha agba ọkụ, o 78 Ikonha ahịa ọkụ ha agba ọkụ. Ndị na-achị mgbe ahụ ọwụde n'Imo steeti ha kpọfete anyị n'ebe a. Amụrụ m ya afọ atọ ghere eghe 85, 86, 87. Amụrụ m ọrụ a n'aka mmadụ n'ime Aba. Amụrụ m ya afọ atọ. Ị ga-ahụcha buutu ndị amị anyị na-alụ, ị ga-ahụcha nke a na-alụ a na-ese ndị ala bekee. So onweghị ihe anyị apụghị ime. Ọwụ gọọmenti oke ugbu a sef na-enwere ihe gọọmenti na-emela, anyị nwa na-agba mbọ. Ọlụ anyị na-aga Kotonu, ọ na-aga Cameroon, ọ na-aga Mali. So ka eze mgbe gọọmenti nyeziri anyị aka bụrụ na ọzi tụfụtara anyị wekịta ọkpụ na-ezu apụzi ọgụ anyị na ndị mmụọ. Amụrụ m ma fashion shoe ma half shoe, but abịazi m bịa rụọ shoe ndị amị na polisi ha wee marụ m. Ana m arụrụ ọhịa, a na-ebu ya aga ebe dị iche iche. Ihe a ga-arụ anụ na nga Chukwu enyego anyị ụbụrụ isi, agaghị agasị kpọta nwa bekee ka ọ bịa kụziere anyị. Anyị nwa na-ama nwa bekee aka. Ndị China na-abịa ebe a bịa were design nke anyị rụrụ were laa na nke ha, ga-ewere machine megharịa ya bughachikwara anyị. Ọtụtụ mgbe ka anyị na ha na-abịa ebe a, ya dịka a ga-asị na ha na-abịa ịhụ ngwaahịa ha na-atụta. Ha na-ese ihe onyonyo otu unu na-ese ugbu a. Ị mara na ha na-ese na-ewegara ha wụsa ewegara ha. Ha eji ya mara ụdị ihe ndị ụlọ anyị na-achọ, rụzie n'ebe o buru ibu belata kụwa ya ahịa. Na ndị mgbe ha na-ebulata ya, gọọmenti anyị adịghị oke ihe ha nwere, ha na-eme ma ọ bụ ịsa ha butara na ụmụ anyị na-arụ ihe a. Ọ bụrụ na ha nwee ike guzo unu ebulatara ya na ụmụ anyị na-arụ ya, dịka obodo China ama m ihe banyere ya small. Ị gaghị agawa ebe ahụ buru ihe aga enwe ike ya. Ọ ị gaghị agawa buru ọtụtụ ihe bụ ihe ị na-eyide eyi. Ha ga-achọ ka ị bịa, ọ bụrụ obodo na-ebịaghị ịzụ ahịa na ịbịara ihe ọzọ dị iche, ịlawa ka ịzụrụ nke ha laa. Ọ dịghị mma na anyị ga na-arụ ihe dị otu a dịka ị na-ahụkwa ya. Ha ga-akpọ ndị China si ha buru nke ha bubata. Nke China eju ebe niile na Nigeria. Amakwana ha na onweghị ebe ike ruru anyị na ndị ọcha. Ndị ọcha nwere machine, ndị ọcha nwere ego, ndị ọcha nwere ọkụ, ndị ọcha nwere okporo ụzọ dị mma, ndị ọcha nwere ebe a ga-anọ na-arụ ihe a ya dị mma n'anya. Na-abụghị ebe anyị nọ, ihe awụ ụlọ mmadụ anyị na-akwụ ezigbote ụgwọ ma afọ gwụ.
gọvanọ Abia steeti gbalịrị mgbe ahụ ike agwụbeghị ịma nọ ndị Igbo anyị tụrụ ilu si na mereke ekweghị ka nwaanyị gbaa ahụ ọnụ. Mgbe ahụ o tiri mkpu gazuo gaakwa na Naịjirịa gaa hụ ndị isi gwa ha na a na-eme ihe dị otu a. Vice President bịakwara mgbe ahụ bịa ugbo abụọ bịa hụkwa ihe anyị na-arụ, mana ọ nwụnụ nkwa ekwere nwaanyị n'elu bed ọ ihe ha na-ekwe anyị ekwe nkwa agaghị eme ya eme, ọ ihe na-egbu anyị. Ọ bụrụ na Vice President mgbe ahụ ọ bịara kwe nkwa ahụ na a ga-eletara nyere anyị aka ka anyị zụọ meshin enye anyị ọkụ mezie ebe anyị ga-anọ ka ọ dị mma na-emewele ya emewa ọ ka abịa, mana abịa na gọvanọ anyị gbalịrị maka ọrụ ya wụ ịga tiere anyị mkpu. Like etu a nke a dị na onye polisi nwe ya ọ na-ere ya ere, so ha na-ewetakwa the contract like onwe nke ha wetakwara last year black na dịka esi hụ ya ugbu a na ha wetara ya last year ọ dị 50,000 pages anyị rụrụ ya last year. Nke a kwa na anyị arụkwala ya this year 13,000 pages, so ha na-eweta ya. Ebe izi arụ ofu ka ị ga-eji rugide na arụta 13,000. Ma o nwere ebe anyị ga-eji aka arụ nwa ebe gị meshin ga-arụ. Ọ bụrụ na ndị na-achị anyị na Abuja na ha hụtara ọdịmkpa na uru anyị ga-aba, ọ ga-emekwa ka anyị onwe anyị wee bụrụ ndị ga-akwalite aha Nigeria n'ụdịka ihe otu a na-eme n'Italy, Spain na Brazil. Onwe onye ga-agacha ọkwa nwa bekee nye m ọrụ bekee edebe na-agụ akụ mba ọ bụ onye ọbụla were aka gị rụpụta ihe ị ga-eri. Otu onye kwuona na mgbe Aba bidoro nwa akpụkpọ ụkwụ na ndị Dubai na China ka na-amụ ọrụ, mana gịnị mere Aba ka ji na-eto okwu ruo ugbu a? Ihe ha kwuru bụ ụzọ adịghị, ọkụ adịghị, meshin adịghị. Ndị fugoduru ego gota meshin, ọkụ iji wee jiri meshin ahụ rụọ ọrụ adịghị. Ị bịala ugbu a hụ na m ji aka na-arụ ihe a, ọ bụ eziokwu ị gakwa n'ala bekee o kwere ndị na-eme nka nọkwa na tebụl otu a m nọ, ndị agha na-akpọ ha handmade, ndị ahụ ha na-enwe customized, but ha bịakwara nwee ụlọ ọrụ ebe a na-arụpụta ihe na ebe ọ dị ọtụtụ. But abịa na nke anyị enwebeghị ebe anyị na-arụpụta ọ dị ọtụtụ, onye ọbụla na-arụ site n'ike nke onwe ya keketa orie. Onwe meshin ndị like ife njifụ aka eme kịta, enwe meshin na-eme ya a na-akpọ ya hita, itinye all this thread because ya nọ na finishing, ya na finishing. Enwe meshin na-akpọ finishing machine, ọ ya dị ncharge ihe ịfụ njifụ aka eme kịta ịghọtago. So and ife ndị afọ dị ọnụ, ọ dị ọnụ, so ebe ụfụ na-enwe kọmpani nwe ike release ya ejiri nwayọọ na-akwụfụ ụgwọ that kind thing na ya enyekwu aka. And another thing bụ challenge anyị na-enwe bụ ọkụ adị. Yes, ọkụ adị. Take enu jee na anyị na-akpọ jee na from Monday to Saturday, enwe every day anyị na-abụ ọnụ like 15 to 20 liter. Otu ihe gburu ihe ndị Igbo na-arụ bụ ajọ ọnụ anyị abịasị ya Igbo made, Aba made. Mere na mgbe ụfọdụ ọ bụrụ na ịfụ akpụkpọ ụkwụ akpa maọbụ akwa dị mma ede ya made in Italy, made in Holland, anwesi ndị Aba. Ebe ọ bụ na egbecha n'igbe gbawa ọsọ, ọ na orubeghị mgbe a ga-edewe ya made in Aba. Arụzi ụzọ ndị agha ga-esikwa na ya abata maọbụ buru ngwa ahịa anyị bupụ maọbụ ebupụta nkarama ngwa ihe eji arụ ọrụ ahụ ụzọ eji ebubata ya, moto ahapụ ịda. Ha mee n'ihe ndị a anyị ahapụ ịkụ made in Aba, ha kwachi anyị. M ga-agwa gị eziokwu, m gaghị esite ugbu a na ihe a na o megidere anyị nwa ma hapụ ikwu eziokwu nọ n'ime ya. Awụ m the president of this industry nọ na power line a, m ga-ekwu nke wụ eziokwu. Ọ bụrụ na o nwere ndị ga-abata n'inyere anyị aka, ha nwee ike hụ ebe ha ga-agade aka inyere anyị aka ka anyị pụọ n'ọnọdụ a. Anyị na-arụ ihe dị mma mgbe a na-akpọ Aba made, wu mgbe ahụ m kpọrọ gị aha 60s, 70s and 80s. Mana ị hụrụ kemgbe 90 bịerue taa mgbanwe dị ukwuu adịna. Igbo made na-aga ahịa, but ịkọ ya made in Aba
ọ ga-esi ike ndị na-azụ ya azụrụ ya. Aka ka anyị ji na-arụ ịhụkwala ka m si na-akụ kpọị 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 na nga ịhụ na ka m si na-eme ya. Mgbe ahụ anyị dee made in Aba, nwa onye ọcha eburu nke China ahụ made in China burukwa ha niile nọ n'ofu shade awụsa made in Aba, ha akpọ ya Aba made. Ya dị ka a ga-asị na ọ dịghị ike. Ụmụ nwaanyị ndị Naịjirịa maka ihe ndị bekee na-aka atọ ha ka shuga, ha na-achọ ndị ahụ na-acha na kparakparakparakpara otu a ihe a na-achọ otu ugbu a ihe ụmụ nwaanyị ndị Naịjirịa na-achọ. Ha anaghị achọ ihe ga-anọrọ ha ọdọ otu a nke a akpụkpọ ụkwụ anọ nga ugbu a. Nwaanyị mara na ka esi eyi akpụkpọ ụkwụ ọ ga-anọ afọ abụọ ọ gaghị adị ya adụ, ọ gaghị emepe maka na anyị etoole. Anyị kụọ ya ihe ahụ ejiri mara ndị Italy ahụ, kụọkwa Brazil, kụọ Spain. Ọnwụ nke anyị ahụ ka ha na-ebu ụzọ gaga buru n'ihi aha ka anyị rie nri. Anyị agaghị ekwote na anyị na-arụ kụọ made in Aba, agụrụ na-egbu anyị. Ihe a wee eziokwu nọ n'ime ya. Kemgbe ndị gọọmenti si anyị kụwa made in Aba, kụwa made in Aba, ha chọọ ka anyị kụọ made in Aba, ha wetara anyị mechin, ha nye anyị ọkụ, ha chọrọ anyị ebe dị mma anyị ga-anọ. Ị na-akpọ lazy youth ndị umengwụ, ọ ya lazy youth ndị ụmụ okorobịa dị umengwụ, abụghị na Aba, abụghị na Aba, ndị Aba onye ọbụla ma ihe ọ na-eme.